Aba Obinna ya na kọlụ gị na papi ya na-eme dibịa emesi ọnwụ na-egbu ọra wee gbuwe nye Eliabu papi ya jiri nwa onwelozi onye nọ n'agbata oke o ịma na ngwụlọ bụ na nwere onye nwe ya isi ya bụ ogidi na ọnya ya ebu ị na-anụ ka egwu na-ara o na-eme egwu nwa bụ egwu akala aka o emekata ibe nwa daba yata yata nsogbu ụwa wee karịa ịma na akwụla ọtọ wee kwuchi echi emechasị erugbula n'ịchọba ọdụ ya maka na onye nna ya melụ dibịa ama ka emeja